Gọvanọ Osun State bụ Ademola Adeleke ekwuputago ụbọchị Fraịde abalị 14 nke ọnwa Ọgọst afọ 2026 dịka ụbọchị ndị ọrụ gọọmenti steeti ahụ agaghị abịa ọrụ tupu nhọpụta ọkwa gọvanọ steeti ahụ a ga-eme ụbọchị Satọde abalị 15 nke ọnwa Ọgọst afọ 2026. Edere mkpebi a n'akwụkwọ ozi nke onye isi na-ahụ maka ndị ọrụ bụ Anyaleye Aina wepụtara, mana onye okwuchite okwu nye gọvanọ steeti ahụ bụ Olawale Rashid bipụtara ya na X. Dịka akwụkwọ ozi ahụ si kwuo, emere mkpebi ahụ iji nye ndị ọrụ chọrọ ịga njem ohere ime nke a ma dị njikere maka iji ikike ha nwere n'okpuru iwu na-achị obodo ịtụ vootu na ya bụ nhọpụta ọkwa gọvanọ. Gọọmenti kwuru na ndị ọrụ niile nọ n'okpuru mkpebi a belụsọ ndị na-arụ ọrụ mberede na ndị ọrụ ndị dị oke mkpa. Ka ọ dị ugbu a, Gọvanọ Adeleke akpọkugo ndị ọrụ Osun Steeti niile, ndị ikwu na ibe ha na ndị enyi ha ka ha nupụta n'igwe maka isonye na ya bụ atụm vootu.